eje m aha ka enyi wuo oke ka mbe ọ bụrụ adụghị ọkọ mma n'onu ọkpụrụkpa anya na-aka mma n'anya atụrụ sị na ya nọ n'enemanya onye mbufe ebubu ọgba ọnụ nshịkọ sị na ya na-ahụkwa nnọọ na ya anaghị ekwu okwu nshịkọ na-eyi onye nwede ana ezie mba ozie ana etuto tụrụ ana ụmụazị jesi eyi mkpu ukwu ji agụ mgbada abịara ya ọrụ nze so ụmụazị egwu anakwana ha ama mgbe okpu nze ede ana ọ kpara nkụ ahụ ọ kpọrọ ngwere ọlịlị ụkwado a na mme ewelite ha ụkwụ a na-ama ọgụ ụta o metere nwa ọkwa ama nla nnata ahala mewe evute akwamụta ata agbụkọ n'elu ntị ilu ọta akụ amaghị oge iwe ji nkume iji agaghị ọwa ọzọ aga enye nwata anụ ka ya aka ọ jụọ onye ka e nyere ka enye ya wee kwerekwe ekwetana n'ọdụ ekwute ebe ọdụ onye ọya mma ọsụtụ kpalite ya isi elu onye ụnụ na-anụ onye wee zi inu oowa na ọtụrụ kpọkpọdụ na nwoke tụrụ okenye ọkpọ n'isi nze kala mma niile nwoke ọchọkwa adịrọ mma na-alụ ama ka ọ ya adụ n'ozu nọ n'ihu onugbo gwa ya na ọ dị ilu adụghị m ụsa wee kpụrụ ile n'ọnụ mana ihe nji wee bi ụwa ka m na-eme imebidozi wee aka ọrụ ma ịghọta m nwa wee zi na-abara nga uru ori nne ji mmiri rie nne irilicha jelacha obe anya nyepere anyị ga onye amụ n'anya ụtarị ndụ nsọ dara onye mmehie n'isi ọdụ nsọ dị ọkpara achụgbu apasa n'ilu oche ka ndị ilu hafụ ikpo nnọkpa gwa ike igwe iro dọọ ka dati na-ebe igwe uche ka uchenna ka ishigwu wee chịkọ ọnụ dịka chịka ọ dị si na ihe na-enye ka chi na-enye maka na ọchukwu nye ego eke onye amụna ka mụ na chi mụọ ka ibuchi dawa ikene ka adamu ka i wee doo oke eke oke nọ n'ime chi oke anyị oke aka m bụkwa otu onye n'ime ụlọ ebe gị na-ese ibe ose na-agba mkpụrụ mmiri agwụrala mana agwachata ya nta mụlezi ga abụrụ iji ofu onye ọ dego taị na anaghị ajọ mpụta na 11 mgbe oge 12 akụchie nwa a na-ayị eze ọ na-agba isi akwara oji 2x2 eme ọgụ ntị adọ ndidi wa ọgwụ ụwa